Sanjale Mojalo, Sanjalo Mojalo, everyone let the banana money. Gonna have bossing woman on your gables and I don't want to do what it is. Why do you think I'm not this time when I do so? Get the plan revenge quick. I would do a booker. I would do a booker. I give a booker. Abramu ge buwa ya Abramu ge buwa ya Abramu ge buwa ya Abramu ge buwa ya kadimra jubu enwembo Abramu ge buwa ya kadimra jubu Ayeno Abramu ge buwa ya kadimra jubu Abramu kuwa Abramu ge buwa ya kadimra jubu Oga meni o Abramu ge buwa ya kadimra jubu Abramu kuwa Abramu ge buwa ya kadimra jubu Oh ma Abramu ge buwa ya kadimra jubu Oh ma Abramu ge buwa ya kadimra jubu Abramu Ojere pomo ge buwa ya kadimra jubu Abere pomo ge buwa ya kadimra jubu Muna ge bilodu wa Abere pomo ge buwa ya kadimra jubu Amusila ge bumbo Amusila ge bunmo Amusila ge bunmo Amusila ge bunmo Jaga mana mama Jaga mana mama Agma wuru nego Agma wuru nego Agma wuru nego Obera abugan Obera abugan Obera abugan Nabiye bere me wanne yakamu shoreka Funwa ke mutranwa aburu nwoke Ozidele ya bụ nwa nwata esolie were fe Lagos arụrụ ọrụ oyibo ụmụaka ibe ya baraba ha ncha nwụrụ moto o were na-eche otu o si mee were nwoke ego aga m eji n'ori abalị were bata ego aga m eji gba egbe abalị were bata ego aga m eji baba m gwọrọ ọgwụ ego ya bụ ụmụnde ga-akpọ ya oku ọ bịaruo mmechasịa ya ibe ngeme ma ọ bụrụ na n'ọnwụ mmecha baba ọna m ụwa ya ewerezie m ebe ọ na-anya anya were na-eri oriri mmeido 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 ị ga-egbu nna gị n'ihi egwu Baba ni yegu Christmas no di ogonle Ndene chego ndene chenwa Ndene kunta ndene kwimo Judu olu mekelengi yo Judu eyolu mekelengi yo Frank Way, chemist of Nigeria Judu wanu olu mekelengi Brother me you olu mekelengi ya Amada no gada no gomu What the mechanic black Orwele sinna ya kadoro Okadi ije Iminyo ji mere ya ogwe ego ndiri abale O were ofu bed na blanket nwannem Nna ya riba ya oburu na onwuru ahu Nwoke were planụọ Misisi ya mama Iwe were na-ewe ya bụ nwa Oletu di m ga-esi gbu n'ịpapa ya Oletu di m si gbu n'ịpapa ya
Oyo no Oyo no Nwoke biga moto rute la Lagos Waya nwoke boya papa m nọ Mrs. Mo Lele papa anyị Obiara abịa Ọgbaya papa nọ Kedu maka ndị ụlọ si na ahụ dị ha Kedu maka ụmụaka ọsahụ dị ha Nwanyị ewure si nga wure kuli ọtọ Wure bụrụ ya papa m Bịa sie gị ozi Iri ọbụla di m nyere gị Erilie Onye gị mmanya Bika aṅụ na mmanya Onye gị siga Erile ya Nwere planiko na-eme ije ya gbaa mụgharị n'anya Ọ gbara ngharị Eri aṅụ na aṅụ ewele ewe Aṅụ gwụla aṅụ ayọrọ ndị biko Nye ka ọ bụrụ ya ha na-abụ eruo n'ụlọ Nwanyị were oche ma ihe mere m Onye nwoke ahụrụ mana nne ya bịara abịa Ego oyibo hụ na chachọ na agmahụ ego taa O wure ruo na họteelụ ekporo me nkwụ Ọ naghị ọrụ nkwụ ya nkwụ ejidele ya aka Ọṅụ mara na nwụfuzi uche Onye nwu Chukwu na-eme ọrụ Chukwu Bede na o doziri doziere nna ya Msi ise were gbọ ya papa m Bịa were ute hiri ụra Bịa were ute ka anyị ji hie ụra Ha na-ebe were ute hapụ bedi hinie n'ala Nwoke ahụcha na akwụ were na-abata Ha bụzie n'ibedi o ji ehi arịra karịa o Jere oke ndụ demere papa o arịrị nwanne m Jeni dị gala ọ bụrụ n'ihe ọnwụ Bụla nke ego jiri gọbụ onwe ya ha chaburu ego Oru n'ụtụtụ Nwanyị ekulie Ndị mgbata eji m ọrụ eruwele Jee ruo na bedi elenga nwoke kpọrọ nkụ Ruo na bedi elenga ego juru ya Ọkwọ nna adị Biko nna adị Wozo lele Ihe ndị na-ekwe mele Obere gbuo gị ji gbuo nwa ya arịrị Obere gbuo gị ji gbuo nwa ya arịrị Lele bulanu di mu mere gị o N'abụ nga jiri agwụrị ọnwa Lele ihe ego oyibo juru be anyị Ọgbọ ya nwa m obi adịla m ụsa Bịa bute m ego na anyị ga-ana Laruo m ụlọ kọrọ ụmụnna m Ewure buka ego Ewure buka ego Ebe idele ego bụrụ na ozu dị n'ụgbọ Ụtụtụ niile ozi ya na anyụ ego Nwoke were kpọrọ misisi ha Nwanyị nọ ebe mmụ ga-alụ gị Ebe nwa m na-alụ gị alụma gị Ebe nwa m chọrọ igbu mmụ ga-alụ gị ya Ọ bụrụ ebe ụmụ na ogbuolu nwa ya Bịa nọdala nwụrụ anyị ga-eri ego Bịa nọdala nwụrụ anyị ga-eri ego Mgbede nye nwa m ga-alụ ya Ihe mere m mma chevulata ya n'ụwa Nwa m chiri ji m agwọ bụ ego Nwa m jiri ji m agwọ bụ ego Zizi bụ ọzọ bịa ribe ego Ịmara ihe chọrọ n'ụwa aka na-enye gị ya n'ụwa Ọ bụrụ ebu megbuolu onwe ya arịrị Ọ bụrụ ebu megbuolu onwe ya arịrị Okori Chukwu ji ekwu nwa m arịrị Bebi Nintendo bụ ọsọ arịrị Amadi egwuolu ejule n'ihe arịrị Amadi oyi olu ejule n'ihe arịrị Nke bụ chambre boys Onu nde kwuru rasio bromota Amada n'ụgada n'ọgọ mmụọ Ya bụ onye ọbụla bi ụwa ya kwụ m ụgbọ ya ọtọ Ejire mmadụ ibe nye mere ọgwụ ego Nke chi gị nyere nye jiri ibe ya Chi gị ji nye gị nwe ndidi nwanne m Iwe nye ndidi ọ ga-adịrị gị mma Ịmakwa onye drọgụ na oseri iri tata
onye bụrụ si n'osiri tata na-achọ ka ịbata ata nwechi onye brada ta nwechi ndoziri ere ya ego ịbata ata nwa ọhụ ndoziri ego gị ịbara agba nna dị eri ego gị ịbara agba nna dị eri ego gị enwe ihe nwoke na-ebe akwa abamba egbula m gburu ga-egbu nwa ya ọbọsọ ya